Zero. Ịnụkwa ọfụma o, my man. Na-adị ama maka m na ị na-erikwa ezigbo ihe dị ọna. Ha? Ka zero. Ezi ka isizi arachasị mana chi manụ ngoro na bịa narachasị maka na aba ma abụọ mụra na abara alụzi ọgụ. N'ihi na esezi. Eche ma mụra na abọdị na mma nwanne m. Ezi ka isizi emezi model ya nkarị ahụ. Ịchọsị ka nta anụ nwa gịnị. Ha? Ezi ka ejiti aka na ihe na-eri na-akụchapụ m aka. Na nwa ọ dịkwa mma nwanne m. Ndị chọ ka nta anụ ka m pụọ. Ha? Ka m mụrụ ekwe na na-ekwe ya nọ onye ya na-emedi ya. Mmiri nye onye na-eme ọ dị mma. Ha? Nke gị na-emezi. Ngana tara wana ngana ka ma je wuro ngono meje. Ndị chinye ma. Ra m ka ma je no meje.